ifochakpi akụkọ m ga-akọrọ unu. Biko kọọrọ anyị ka obi dị anyị mma. Ụmụaka daalụkwanụ. Afọ akụkọ anyị ga-akọrọ unu taa bụ mbe onye asị. Inu so na ya bụ ife bịa na nke ịtọ ọtọ. N'oge gboo, oge ndị mmadụ na ụmụ anụmanụ bikọtara ọnụ na-asụ ofu asụsụ na-emekọta ife ọnụ, mbe wee bịa nwee ụmụ rilu nne, ezinụlọ ya erika. Ọ bịa bụrụ na ọlụ ada agazilu mbe ọfụma, ife wee na-esilu mbe ike etu ọ ga-esi wee kpata ife nni maka ezinụlọ ya. Mbe bịa chebe si ma ọkwa ya bụ anụ nwekarịsị uche, kedu ka ife a ga-esi wee na-afịa ya arụ? Ọ bịa chee wee mara ife ọ ga-eme. Ọ bịa kpọọ ezinụlọ ya wee kọọlụfa ifefa ga-eme. Eluo n'isi ụtụtụ echi, tupu ndị mmadụ apụta, mbe na ndị bie wee jee na mbala obodo ebe ndị mmadụ na-ada apụta abịa aṅụ nkwụ ụtụtụ, golukwa ife, kpakwa nkata, nwere aṅụrị. Mbe na ndị bie wee jee tupu ndị mmadụ abịaluo, o jeluo rapụ ndị ezinụlọ ebe a, kpọlụ nwa ya nke ezigbote obele. O wee welu afịfịa wee kpuchisia, nyasịa nwa ya n'arụ, kpuchisia ya ọ dịka afịfịa. Ya na ya wee solu wee gbadaba ụzọ mmiri. Oge falụlụ ebe ụzọ mmiri, mbe si nwa ya nọ n'akụkụ ụzọ, mana ọ bụrụ na ụzọ n'onwe ya, ọ nọrọ dịka n'ọfịa dị n'akụkụ ụzọ. Mbe wee were ofu akwa ọcha wee tụkwasị n'azụ nwa ya. Mbe wee sị ya, ọ bụrụ na ịnụ ka m na-agụ egwu, mụ na ndị mmadụ esoro ịnụ mkpọtụ ndị mmadụ, si n'ọfịa wee pụta, ịgaba ije. Mbe wee rapụ nwa ya ebe a wee chi ya n'ebe afọ ọ rapụrụ ndị ezinụlọ ya na mbala obodo. O wee luo ebe a wee fụ ndị mmadụ wee sị fa, ị makwa na mụ gwara agadi nwaanyị na akwa na-aga ije. Agadi nwaanyị wee sị na akwa adịrị aga ije. Mbe wee si bịakwanụ ka unu fụ ebe akwa na-aga ije. Ndị obodo si gịnị, akwa na-agakwa ije? Nke a ka anyị ga-ejikwa mkpụrụ anya anyị wee fụ. Fa wee solu mbe si fa, solunu m ka unu jee fụ ebe akwa na-aga ije. Fa wee soli, ọ na-agụ ukwe ya na-agụ, agadi nwaanyị si na akwa adịghị aga ije, ya nkiri ya nkọ. Fasolie ọwa gagide. Oge ọ na-agazi na-agụ ukwe anụma, nwa ya bịa nụzie ka mbe na-agụ ukwe, nụ ka ndị mmadụ sonye. O wee si n'ọfịa wee pụta wee bido na-aga ije. Mbe wee si ndị mmadụ bịanụ ka unu fụ ọkwa gwalụ m unu na akwa na-aga ije. Fafia maka na afịfịa kpuchisilie, ịmama ife afụzi bụ akwa ka ọ na-aga ije. Fa wee na-eti, mbe na-amanye elu na-awụda, na-asị fa, kwa ife ngwala ụnụ na akwa na-aga ije. Fanenesi akwa wee chi ya kwa na mbala ebe afọ. Fachi ya ndị mmadụ na-asasịa. Oge ndị mmadụ na-alụ na be fa wee chọpụta na-ezugo fori. Maka oge afa jebeli inene, ụmụ mbe wee mabanyesịa n'ụlọ ndị mmadụ wee je zukọsie ori, buru wee na be fa. Ndị obodo si ife agbakwa afaghali. Elukwa izu ọzọkwa, mbe bịakwa gụbakwa egwu na-agwakwa ndị mmadụ na agadi nwaanyị si na akwa adịrị aga ije. Fa wee solukwa mbe wee gabakwa wee gbadabakwa na ikpele mmiri. Oge fa gbadabakwa, ụmụ mbe gbabanyekwa n'ihe be ndị mmadụ wee jee zukọsịa nni.
zukọsịa ife olili wee buru na be fafa ga na-eli. N'oge ndị mmadụ chi ya sịkwa na befa fafụkwa na-ezugokwafe ori fọwesị gịnị dị nke anụ a oge ọbụla mbe bịa gwa ukwe ife ọjọọ eme anyị oge ọbụla mbe egulukwe ife ọjọọ eme anyị fafa ga-ama ife na-eme ife anụwa ọkwọnụ ka mfụ melu mgbọ ji wee tụọ enwe n'iru oke fa kwetakwa wee na mbe wee sịkwa onwe ya gwakwa ezinụlọ ya kafa wee kwa nwayọọ kafa zuo ike ọbọzi kwa izu kafa chele izu na-abụ tupu fechi ya kwa ife mbe na-amara bụ na ndị obodo ejego gbaa ife anụwa wee sị na afa ga-enweta onye ga-abịa na-echedo ka amala ife na-eme ife anụwa fa wee kpọta onye nche oge olulu izu na-abụ mbe na ndị bie wee bịakwa n'isi ụtụtụ bịa n'ọkwa oge ndị obodo bịalụ mbe bịakwa gụbakwa afọ egwu sịfa gịnị na agadi nwaanyị si na akwa adịrị aga ije yọnkịrị fa bịa ka afọ fasolukwu ya wee gbajebe ife mbe na-amara ọbụna ọnya ka echelie maka nke a na ọbụrụ mmadụ nche apụzi n'ezinụlọ ọbụla farapụrụ ofu onye n'ime ụlọ ka o zoo wee chelu mala ife na-eme oge mbe ejebezi ụmụ ya bịakwa wee zubekwa ori zube na-ezusi ka fa pụzie onye nche onye afọ asị ya na-enepụ anya wee tibe mkpu raba nkanụ obodo niile wee gbapụta ndị ijelu mmiri so mbe fancha gbachiyata wee bịazie wee jide ụmụ mbe jide fa ebe fa bụ si ife na be ndị mmadụ fa bụ nni na ife ndị ọzọ wee jide fa onye isi obodo wee si mbe ya na ọ gị bụ onye na-eme anyị ife a ịma na ife bịa na nke ịtọ ọtọ anụ na-ata echi bụ nta ejidego gị taa ejidego gị na ezinụlọ gị tata wee bịa maa afọ ikpe wee nyefe ntaramahụhụ si na fa ga-alụ ya ofu ọnwa fa ga-eje lụọ ndị niile afa zụsiri ori fa ga-eje n'ugbo fa wee ka ọlụfe ugbo ofu ọnwa ama akwụkwafe ụgwọ ka eze nyesiri onye isi gwasịrị mbe nke a mbe wee yọọ mgbaghalụ si oke anyị ga-agbaghalụ ụnụ mana unu ga-ata afụfụ maka ife ọjọọ unu mee fa wee bibezikwa n'udo mbe wee na ezinụlọ ya wee jee lụsịa ife afọ fezuozi ori ọzọ mmadụ ncha wee bibekwa n'udo chakpi ife mmụta dị n'akụkọ anụwa bụ na isi asị ajọka maka na a na-asị na isi asị na izu ori na-agakọ izu ori ajọka mbe na-ezu ori kpọkwuo ezinụlọ ya fancha wee tinye aka wee na-ezu ori ọ jọrọ njọ rinne ọ bụrụ na ị na-ezu ori kwụsị ya na izu ori jọrọ njọ ndị mmadụ chọọ ka fa bili n'udo ọ bụrụ ibili na-ene anya n'azụ ma onwe onye bịara izu gị ori chakpi nchekwado asụsụ Igbo na omenala Igbo bụ ọlụ dịlụ mụ na gị.